mana chere o, ekwesịkwala na m idu ude n'obodo a. Agala m music audition otu awụla ezi n'afọ ahụ oge mere audition egwu. Anọ m na-eche n'obi m na ọkpụkpọ oku m bụ egwu. Amaghị m na ọkpụkpọ oku m bụ ịbụ onye kapịnta. Nna ya bụrụ na naanị otu nwoke nwere ike ime ka aha mba Equatorial Guinea na-akwụ ebe niile, cheki ya anya, aha m ekwesịkwala na ị na-akwụ everywhere. Ihe emebiwo. A sị na m bụ Mbappe ugbu a, ndị mmadụ asịwa na nna nọkarị na offside. Lee ya, dịka afọ 2024 abịawala na ngwụcha, mkpebi afọ ọhụrụ m niile, onwe nke chọrọ ikpebi n'otu. Naanị n'otu afọ a 2024 ka ndị Yoruba na-ebe akwa na ose dị ọnụ, ndị Igbo na-ebe akwa na garị dị ọnụ, ndị Hausa na-ebe akwa na otu mudu osikapa arịgorola elu ọjị. Ihe nke rice. O zuola onye ọbụla ahụ. Ị makwa na sị na Microsoft nwe ala anyị, aka kwara n'ime Excel. Ọ na-afọ a ka P-Square ha kwesịrị ego idoizie. Onye nke m na-ewedịrị iwe bụ Idris Abdulkarim, onye nke gụrụ Everything Scatter. Ugbu a ka ọ skata nọrọ. Ugbu a ka o kwesịrị ego egwu a. Ọ dị mkpa ọ dị ya n'ekwentị. Gwa ya sị ka mụ na ya mere m isi egwu ahụ. Ma o nwegide ihe ọzọ, ya enye m otu vas na egwu ya. Mejiri m n'otu vas bee akwa bee ezigbo akwa. Ndị mmadụ agbakọrọ m mitin. Anya m ahụ na nwee